ajọ mkpọrọgwụ kpọọ nwata ofe mkpu enu ajọ mkpọrọgwụ kpọọ nwata ofe mkpu wo ngidingi mkpu ọ na-adị ka mkpụrụ aja ọ dị ka mkpụrụ akọ n'ubi a na-akpụ ya mkpu ọ na-esi ike kpọọ nkụ onye ibi na-asụ egbe ya amaghị ebe ọ dara mana ọ dị ka ọ dị n'Imo steeti ọ sị na ihe a na-ekwu ụmụ ejebe ọgụ na-adị iche na ihe a na-ekwu ma na-anata eziokwu a na-ezi anyị egbuo ndị a gbuo ndị a anyị egbuo ndị a anyị egbuo onye ọ na-apụ ọ sị na onye anya dị n'anị na-ekpe ọkanị ime ihe ọkanị ịma na ihe ọkanị ihe amakụ ya n'ọkama n'ọhịa akpọ ya ọkanị bụ onye gị ya na-achọ ịgba mgba iwe suo n'ike kpuchere ya n'ụkwụ na-abụọ ọ dalu anyị ọ ya bụ ikpe ọkanị ma alụdị ọkpala ọkụkụ ife ọkụkụ ụmụ ya niile ya na-enugharị ọnwe ọmụmụ egbu ngwu na mma agaghị adịrị ya nkọ ngwukwu ka ọ dịkwa ebụga ka anyị mafe ya nwere otu ikwugo otu a ngwu bụ osisi ụmụ osisi a na-akpọ ngwu nnukwu osisi otu esi nwe ọjị nwe akpụ nwee erigeri esi wee nwee ngwu ndị a bụ nnukwu osisi buru ibu gasị akpụ na nnukwu akpụ osisi ọnwe akpụ nke a na-eri eri nwata rie nne edebere okenye ụmụ ndị mmadụ ya ama ya bụ na enwe ihe na-egburu ngwu ọmụmụ egbu ngwele aghọ ngwele zuo ya ahụ ọmụmụ egbu ngwele aghọ ngwele zuo ya ahụ ọnwụ na nkịta gị atagbuo ọkụkọ m ị ma na mụ na gị ga-ese okwu ị ga-akwụ m ụgwọ ọkụkọ ahụ ma ọ bụ ele nkịta ahụ onye binye m ego ndị Igbo sị na ejiri okwute ene n'isi kara aka